now ewu o wee bụrụ ihe dobere arụsị ụjọ anaghị atụ ndị mmadụ ka ijeje guburu madam ị na-achọ ịgwa m na ihe abụrụ nwa dibịa obodo unu and ị ma na nwa dibịa ha agharị nwaanyị elu mgbe ahụ ọ na-abịakwute gị ịma ntị mkpu ị chọrọ ya bụ ihe ọtụtụ ndị fada bụ ndị na-eme nne n'anya na-ajụ onye akpatara kịta ọtụtụ n'ime unu edo enwe ugwu ndị priest I tell you and I quote you maka ụfọdụ ejidego ego chimechi ụkọchukwu kpụọ ya na gwọtọkọ kpatara ndị mmadụ ji eji enedo ụlọ anya ka a ga-asị na ụlọ enweghị ihe ụlọ kedu ka ị ga-esi chụ nwa nwaanyị nọ na di ọ gwakwa gị na ọ dị mesia enya debede nwa kedu jos na akụkọ onye nwa chukwu ga-eche akụkọ ọ bụrụ na okwukwe esi ike ya si abịa ụka ọzọ mana ama m ihe gbasatara Chineke bụ onye ọkọsọ eluigwe bụ n'isi n'isi ọsọ elu ụwa bụ n'isi n'isi ị na-afọtọkọ na-agwọtọ Igbo mụrụ nze m ọzọ asị na alụ na-eme na nwata nwaanyị na fada na-akwọ ịkwakọrịkọ bụ ịzọ ndọlikọ mma nchekwanụ ka osi m na ọnụ pụta biko ekenekwa m ga-ebe ị na-enene m n'ụbọchị nkịta ada n'ime ahụ ụfọdụ nwaanyị gbapụtara isi na ihe na-esi mkpi isi dị ya na-arụ ịghọtago so anyị ji ọsọ wee gbapụtara isi ya gwa m na we came out with full charged power full charge this year ka anyị ji wee pụta because now we should be driving all round all jurisdiction everywhere anyị na-ehi ticha the point at the head mgbe ọ bụ na anyị ji wee fụ vidio dị anya ka anyị wetara ndị be anyị vidio anụ wee bụrụ gịnị nwata anyị nwaanyị akwụchara okwu na this video wee kwuo that the same thing ahụ na-ekwu kemgbe ahụ gara aga na asị ụnụ na ụfọdụ ndị fada na-azị enwe ugwu because of gịnị aka na ha na-akpa for example ihe eje weli alụsị obodo for example ọkụkọ alụsị obodo gbuelie ihe eje welu like village anyị enwere mgbe anọ na village enwere ifi a na-akpọ ifi obodo ifi alụsị obodo efu na ifi achụba mmadụ ọsị ma na isi ada na onye ahụ bụ ọgwụ na-arụ ọ na onye ahụ na-eme ihe ọjọọ ya na ifi a na-agafe mustans ka esi ama na ndị ọjọọ agafetego n'obodo wizard na ifi ijije kwuchielu moto ụzọ ifi a dị na village anyị o ji kwuchielu moto ahụ ụzọ mana na moto ịsadụ na onye na-anya ya na-eme ajụ ya ọnụ nwere ajụ ha bụ na moto by the investigation apụta ihe abịa wele ifi a kịta ịmakwa na ifi abịa ifi alụsị eje kee ya udo ka igbuo ya lie ole aka ndị fada dị ịmakwa na onye abụ onye eji wee chọọ ọrụ chukwu ọjị dịka alụsị onye eji chụọ alụ chukwu aja dịka nwa atụrụ nke Chineke dị nwe onye abụghị onye atụpụla alụsị ije dali ya na-amakpudo ka onye mara na ọ bụ fada can't you see no mgbe o made advances to you ịgba nkịtị dal fada kurikọwa kịta repercussion apụtago unu gbatawa ka nwanne anyị nwaanyị tinye ọnụ biko dodo achọrọ m ikwu much na this video ka unu fọ ihe fada na nwanne anyị nwaanyị na-eje na n'Igbo anyị ka ọ dịkwanụ Igbo mụrụ ụzọ m ọzọ na Tidunas na gịnị mere anya enyi ya na-akpa ha ana ọ ga ịfụrụ anya enyi ọ na-ana nne ka mgbapụ ya ọsọ nwanne anyị nwaanyị dere wee na-akọrọ m otu ya na fada si wee dina ya na fada ha maara mgbe ha pee mpe a na-eme ihe nwanne na-egwuchara egwu imume okpuru steepụ emechaa ya pụọ ọrụ oyibo pịa ya nụ na fada agachara seminary school bata chie fada bịa na village ka first mass ha 1 month later few months later mama fada nwụọ ya nata mgbe a na-akwa mama fada ya fada bịa ka ya na-eje ka ya jeri akwamozu nwanne eruzikwa ebe a na-akwa ozu fada bịakwa ka ha nweta onwe ha na be ya sị fada mba akachago masị ebe niile agbatnatachazi echi atazi azụ na ihe nwere intention ihe ọ na-akọrọ m ha fọkwazi onwe ha na bed emechaa ya wa dị ime reason na di ya dị edin ya even till date till today ya wee n'anya ka na konye nwu di ya n'isi maka na di ya na-eme maka ọ bụrụ na ya na di ya na-eru n'ogo buru eje bi ihe di wee je wepụ nwa ya nyanwa wee nụwazi fada wee si ya kedu ihe kpata o ji wepụ nwa mana ya gwara fada na ya wepụrụ nwa ka anyị ghara ime mistake fada acha na nwa aka dị ndụ fada jụkwa na ya ke maka nwa si ya wepụ uche nwa na ha ada amụ nwa up to na fada acha na nwa aka dị ndụ ọtọ na-adịzi m ihe ọ ga-eme biko ọ bụrụ everyday ya na-akọ n'otu akụkọ ṅaa ntị
asị m na anya enyi ya dara na nwoke ọbụla gị na ya gbakọrọ ọtọ nwee mmekọ enwee ka ọ pụọ gị na ọpụgodu gị n'obi, ọ ya hapụ gị n'ụbụra. Ọ ihe m gwara ya gị na fada na ahụ ya then nna mma fada wee jee bere ya. Fada bekwa ka ọkpa agwa dịka unu si akpa ị na-anya bụrụ environment nwee ka o si wee dị, emechakwa ijebekwa ọzọ. Madam ọtọ ha na go mụ gwara gị yes. Ndị Igbo si na onye nyụrụ ahụrụ ugbo na agbamọma wee nyụọ otu, unu eburuwezie ya ọ na-atọzi unu. Madam ọ nwe ihe nsị ka m jụọ gị, sị na di gị adịghị emetụ gị aka titude ihe ọ gwara m nsị a ka erizi ọ sị na onwe ha kọma na ọ adịghị chọ ka o si n'ike nsịrị ahịa. Achọrọ m ịbịa intrude mgbe m kpọọ ya madam ọzọ m say it is not an excuse. Ọzọ bụ ọ bụrụ na arụsị obodo unu na ọkụkọ ya ma ọ bụ ewu ya bata na kọmpaụnd gị, kedu ị ga-eme? Ị ga-egbu ya egbu ọkwa ị ga-achụpụ ya achụpụ. Now ihe ka arụsị ya wee bakwute gị n'ime, ịma pịa ya asụkọpịa na burial ka unu chọrọ iburu egwu gị nwa ha, emechakwa bịakwa ọzọ maka ọ kọrọ gị gịnị ya na-eburuzi odo niile ara fada ịgbara n'iru. Okpukuru na di gị ada emetụ akụzigo m ihe ị ga-eme ebe a ma ọ bụ na di gị ga-emetụ gị aka. Ọ sị na ụmụnne kpegide gị kpee na bịa. Madam, if that marriage you cut us from that marriage. Ọ sị m na ya ma mkpọnwụ ụmụ ise na di ya ada akwụ ụgwọ ụlọ na ọnya na-eme nke na-eme mgbe si ya isikwa be mmadụ wee pụta. Ọtụtụ n'ime ụmụ nwaanyị nọ na di bụ ndị na-ebute chi ya ụmụnna adam egbọbụbụ ya gbasatarụ maka ya. Ihe ụmụnna ga-eji amị gbasatara ya bụ ka ijide ogwu jide ọfọ. Yes, ị nọrọ gị na-akpa nri, gị nwa na-akpa nri na-akwụ ụgwọ akwụkwọ, chijikwe di gị bịakwutekwe gị bụọ ike na amụọ nwa ọ dịbakwa. Then from now till date di gị ada edinazi gị wee sịa gwa ahụrụ na-atụkwe n'ime amụ. Ọ sị enwesịa nya di gị na nwesịa nya di gị chi siri ike siri agha omegị na nwa izi nke abụọ nke ịtọ nke ịnọ nke ise. I laugh mgbe ihe gbasara m ebe ahụ adị m akọ m dem nkwe mana onye acha aka chere ihe chere gbasa m. Now ewu o wee bụrụ ihe dobere arụsị, ụjọ anaghị atụ ndị mmadụ ka ijeje guburu. Madam ị na-achọ ịgwa m na ihe abụrụ nwa dibịa obodo unu and ị ma na nwa dibịa ha agharị nwaanyị elu mgbe ahụ ọ na-abịakwute gị ịma ntị mkpu ị chọrọ ya bụ ihe. Ọtụtụ ndị fada bụ ndị na-eme nne na ya na-ajụ onye akpatara kịta ọtụtụ n'ime unu edo enugwu ndị priest. I tell you and I quote you, maka ụfọdụ ejidego ego chimechi ụkọchukwu kpụọ ya na ana gwọtọkọ kpatara ndị mmadụ ji eje enedo ụlọ anya ka a ga-asị na ụlọ enweghị ihe ụlọ. Kedu ka ị ga-esi chụ nwa nwaanyị nọ na di ọgwakwa gị na odi mesia enya debede nwa? Kedu jos na akụkọ onye nwa chukwu gecha akụkọ ọ bụrụ okwukwe esi ike ya si abịa ụka ọzọ. Mana ama m ihe gbasatara Chineke bụ onye ọkọsọ eluigwe bụ n'isi n'isi, ọsọ elu ụwa bụ n'isi n'isi, ị na-afọtọkọ na-agwọtọ. Then madam, according to you, ọ bụ na di gị rara gị kịta na di gị na-ara gị iji buru afọ ime anyị bi ihe di gị ije weta ọbara isi n'okwu agwụ. Chineke onye bụ anakọta asị na nwanne ya were mma magbuo nwanne ya ma ọ bụ na nwanne ya na-azọ nwanne ma nwanne na ihe niile abụchi ihe fọtọkọrọnụ kpatara ọbara n'ọghara ona nwanne fụ nwanne ọ dịka ọ ya gbuo. Ndị Arabịa na-atụ aka na enwere kịta na what is it? Nwa bụ ihe mma ka nkọ never condemn you. Ihe m jụrụ gị bụ arụsị obodo unu ọkụkọ ya ma ewu ya gbabata bụ ị ga-egbu ya ọsani asasị ịma ihe ị na-eme ihe ị na-eme tọ chọkwa jee chọọ ihe ị ga-eme ka onwe nọmba 1 jigoro jee nwara ọsị m nye jigo confession si ama m gị jigoro jee wa nọmba 1 bụ na ịgba n'isi 2 idinara ihe agwụ nke ịtọ ụkwafuru ọbara. I'm not God, I cannot judge you mana ndị a na-abịa ifọ I afọ m ya afọ m madam a ga-afọtọkọ ha-afọtọkọ. Ọ bụrụ na ịbụ nne nwaanyị ebe a na-ebiaru di n'onwe ka gị na di gị si wee nwebe okwu o wee dazie na nke ọmụkọ ụfọdụ ụmụ nwoke na-eji ya apọnish nwunye. Mee ka ndị be unu mara, mee ka ụmụnna be di gị mara, mee ka ndị ikwu nne gị mara. Ọzọ ihe taa wite ụmụada ihere emena gị ikwu ya ekwu na your right.
nwoke ahụ bidozi ihe ejesi gị jide ọgụ ka ndị ahụ ike gbaa osiara be ndị ichie na be ndị mmadụ. Ihe niile a mekọcha a na-akpọzi ya nwoke ka ezi nke nwunye gị na-akọ nwoke ọsịrọ nwe ya gbasatara ya chi okwu chibiokwe gị gbubie alụmalụ. Mana achọọ m ịma wee mee nke izi mụọ nke ọma ịtọ ọma ya na ọnwa ise dị ga-esi n'akara ka enwechara nwa ka ọ chọzisi n'ike. Chineke onye zakọta ya kpoo ịfụrụ ọgba ebere m na-emere nwoke na ọgba kata isi ike na gekwe m ntị o gekwe m ntị. Hapụkwa child dedication kakwa DNA ma mụtuoro nwa. Hapụ ego anyị ga-eji eme child dedication were ya gaa DNA gịdị shọ na ọbara iku bụ ọbara gị ka ọ ghara ịbụ oru echi ọ bụrụ ọbara ofu onye ara ka ebubatara gị ọ nọrọ ụmụ gị ndị ju ọbara gị dị utu gị wee mụ n'elu. Ekwuchakwanụ m ka ọ ha nnọọ amanye